Say that for that. 23 October give me 24. Maybe 23 October give me 24. Yes. You know Yebi. Mona my sister. You know your sister. It's a Ludi. Yeah? Yes. You matter okay. For how many years came matter okay? 2 years ago. 2 years Ago. Came 2 years when I thought go to. Mba. Huh? Mba. Before now, na pilot of your last. Ask me that question. Good evening, sir. That's all. Brother Biku. Keyiku. That's full. Okay, Adam Alpha 22. 22. How many literally loot you were? I'm trying to settle down. It's a settle down, Macagana. Oh, where I just not trying to settle down, trying to do. A lady's in marriage, you decide you're naturally looty. I'm a canon trying to do. Now, mommy, Miss in a young and reading no son trying to do no good. Magan and Pago not there. But not Uncle no. Uncle again. With my niece. Uncle again one. Brother, one name, mommy. Okay, money, how will I never happen at social media? Did it? Got a room again, interview. Let's go, Negra. Government secondary school person. What is a pronoun? A pronoun is the name of person, animal, place, or thing. Clap for yourself. The way come around and clap for yourself. The way come around and clap for yourself. Oh, yeah. Clap for yourself. The way come around and Haka. That is a good girl. Clap for yourself, Komaka. That is a good girl. Let my head go to school. Clap for yourself, now. That is it. It's a pronoun. A pronoun. Okay, a pronoun is an action word used instead of a word. Noun. Anyway. A pronoun is a word used instead of a noun. So yeah, with your uncle. Oh, one day my mom. I say I be here. Uncle. Yeah. Hello, good evening. I'm working my hello, good evening. I'm working my hello, good evening. Okay, so I took that out from you. Okay, so I'm working my hello, good evening. What? No, one day I need to zoom. I'm working my hello, good evening. This is a good evening. Good evening. I remember speaking one name. Sorry. Sorry. Hi, one name. Sorry.
I think I saw that touch. It's like I'm going to catch that touch. I think I told that touch. My compare yes. Give me then I them now. Oga, calm down now. Oh my man now. I will talk to my man. When you damn you, your man. Is it your man? Your man. Damn you, like a bag of your man. Your man. How will it phone? Uncle me phone. Yeah, phone. Anyway, sir. Anyway. Yeah, what is it? Magade. But also ya. I like him and I like Kawasaki. How tells the family Magade. Nezem docha. Also good for Nana like Laramas. Biaso, Norebe in head. Geba that your uncle name when he said the man. Geba uncle got pro Europe for Gano. Yes, asking a body euro back uncle. Yes. That's all. That would have fun with it. Ish, no never go that side. Chileka go that side. Sorry. Okay. With the phone out when you of man. The phone out who of man. No that, no time. Okay. Get the reason when I teach you to well. Oh, na mami msina yangu anarudinoge so. Get the listen. Network again in Yansubu. Network again in Yansubu. And I am the network again in Yansubu. The way for now of money who. Okay. Get the reason when I teach you to well. Yen chori nudi kitabu, chori nudi so that ka mbido na plan my life on time so that mwa ka unto ka nwa tontekwa n'oge. So I am in the chain. Chori say to dan kita. Okay, maka mage wurage no routine. Maka mage wurage no routine oge ke chose elu nke go on time. Obura maka na ngwa chori nudi Obura maka na my mom gwa m no nudi n'oge mwa chori nudi n'oge kita. Chori ibido acha mi na ngari ncho ka no di n'oge settle down. Acha mo na agagharị so chori nudi n'oge. Mpage na mmage abịara na nkwekọrịta dị ga-alụ di n'oge. Mpago ka dị ndụ. Anchaka dị ndụ. Ha nchaka dị ndụ. Mpam dị ndụ, mam dị ndụ. Iwe onye ebe? Abụ m onye Ebonyi steeti. Ebe na Ebonyi steeti? Local government in Bohoza.
ebe no hozara Okposi ebe no okposi okwu emola nwa n'ụlọ unu mba na family unu enwere onye na-aṅụ goof mba daddy me sometimes go now. Okay, mpage di aṅụ goof is okay. Family of ndị Nwajai ara dị n'ime Nwajai ara Sonso ya oburo no our family like ụmụnne ya na-aga ụka ọfụma. Listen. I don't come here get be some nonsense. Awuru sauce ya ya nwa bubatara ara na family o. Ara wala agbaga ihe ọbụla wutigbo ozogbo ya wawo na represent ndị ara no ka apụta dia both the upcoming ones and the future generation ones. Gwena ni na agbaga na weta mpaga nwa goof awonye niile ka isi ara nabata ya. Awonye niile ka isi ara nabata goof. Unu nwere nkịta? Mba. Anyị nwere nkịta. Ka ihe menụ ị ga-ahụ ụlọ akwụkwọ mahadum. Nka na-aga ọ na-ego adịbe kịta ego dị ngaga. Ego adịbe kịta. Okay, ka chọrọ ịga ụlọ akwụkwọ then ka ihe menụ iji chọọ ịbịa ahịa for di. Onye nụrụ di na-aga ụlọ akwụkwọ. Onye ga-azụ gị ọwụ the man ga-azụ gị ka ọwụ mpa gị ga-azụwa gị. Ya bụ na the man chọrọ ịzụ m ọ dị mma but ego bịa my mom bụ ihe ga-azụ nwa m na school so ego bịa n'aka ya m ga-aga nwụkwa school. Nne ị nweghị plan ị mabeghị ihe ị chọrọ ịsetụlụ down ka ị chọrọ ịgawa school. M chọrọ isettle down. Choose one ọ dị ka school nke ị chọrọ ịga. Ọ dị ka m chọrọ ịga. Enwere ebe ị gara aga mụọ aka ọrụ? Ee. Gịnị ka ị mụrụ? Amụrụ m ọrụ isi na ọrụ makeup. Enwere onye ohi nọ na family unu? Mba. Onwere. Ụmụ nwoke ị matala nwoke? Ee. Ka ebe ị nọ mata nwoke ọ n'ụlọ nne gị na nna gị kọwụ ebe ị na-aga azụ ahịa kọwụ ebe ị na-aga amụ ọrụ? Ụlọ nne m na nna m mana ọ bụrụkwa n'ime ụlọ like m ka bi with my mom before mara nwoke. Mgbe na-ajụ gị nwoke ị matara ele ebe ị nọ mata the man ị matara ọ na ya atụ unu ka ọ na iro? N'iro. Ka ihe onye ahụ gwara gị eji mata ya gịnị atawa? Oyi ka m na-anya anyị. Ele ihe butere dị oyi Chineke agbaghị ọkụ ele ihe butere dị oyi? Ọ sị m nọ like m nọchọ ka m na anyị wa nsị a ka nchezie ya nkwetezie ya. Mgbe ị chetara ya kwete ya ị gwara mma gị? Mba. Ele ihe mere ịgwa mma gị na atala ahụ gị? Egwu na-atụ m ma ngwa nwu my mom. Ele ihe mere na ịgwa mma gị na agbara gị nya atala ahụ gị? Egwu na-atụ m ya mere na agwara m amara m otu m ga-esi agwa ya.
Egwu na-atọ gị gwa mma gị na-atapụle gị. Agwara m ya. Ịgwa mma gị na-atapụle gị. Agwara m ya mana ya nwa mara na abụrụzi m virgin. Mana agwara m ya. Kebishi mụta. Ele onye kụziri gị otu esi ekwete nwoke bifo ya atapụ gị, onye kụziri gị. Ọ ebe na-arụzi ọrụ so onye ọbụla nwechọghị nwoke. Ebe ị na-arụbu ọrụ. Ka ihe ha nọ na-akọ. Ebe ị na-arụ ọrụ ka ihe ha nọ na-akọ iji gaa menwe ọyị nwoke. Nna nọrọ na ya nwoke akpọ ya na fon na ha na-akọwa akụkọ love so ha na-adị akọ amara m na ọyị nwoke na ọ dịrị izi na asị na ma nọ ịdị izi akwesịrị m n'ime ọyị nwoke. Ịma na ọ dịghị izi asị ma na ọ dịghị izi kwesịghị ime ọyị nwoke. Ịma nri echi ọfụma. Ị na-agọzi ụlọ? Akwa ịmata na nwata na-ata akara na-eje gị azụ akara. Ama m. Akwa ịma na-atụwa gị ime ugbe ị ga-ebu the consequences ya na nwoke ahụ ọlụrụ gị ọlụgụ. Akwa ịma mma ntụta n'ime na nwoke anụrụ m. Ị wepụla nwa mbụ? Mba. Ụbọchị onye ahụ tara gị, onye atapụrụ gị tara gị, ọ sịrị gị biskit? Mba, ọ mụ na ya na-ayị so ọ sịrị gị biskit? Mba. Ọ sịrị gị bobo? Mba. Ọ sịrị gị chingom? Mba. O nyere gị switi? Switi ole ka o nyere gị? Ị chere m na chọọchị ya? Listen, hey, look at me. Lee my anya. Look at me. I'm not playing with you here. And I'm not negotiating with you. Okay, sir. Time from now, welcome time on 21, 22. Okay. Welcome time ago. Anyway. From that thought from you. Pubati can marry. Don't come here, give me Takashimesa. Nekuka can judge. Henry Pubati. Imran Wuhun didn't mama. Don't come close to me. Give me Jarabese here. Sweet ole ka ọ tere gị? Igbo. Hello sweet ọ tere gị ihe ahụ o ji tawa gị? Tom with sweet Tom and sweet not Tom. Okay. Nwa agbọghọ bụ eji Tom taa. Tom na sweet. Tapu. Ị pụọ na Anyway, sir. Ị pụọ na be nne gị na nna gị leta m ị na-eji alọta. Ị pụọ na be nne gị na nna gị leta m ị na-eji alọta. This mbaz manya nọ na n'ilo ka ọ gafee 6. Elee ihe mere na iji decide ya na ị chọọzi enyi nwoke na ị chọrọ ịlụ di?
Onye nwoke ha na-awa aghụghọ too much because the guy m bịakwutere that time ọ ya nwa behave ụzọ mee the thing so Now, bros, to do now. Now you are the wait for now. and natural ọmụma ka ị na-agwa Mgbe ahụ ataga gị enyụrụ. Ị kpọrọla nwoke bịa n'ụlọ mpa gị mbụ? akpabe nwoke bịa A na-ata gị, a na-adị ogbe ata gị ka na-ata gị without. all with ogbu Do you know type gị? Blood group gị? blood group gị? O positive. Ọ ya kpọọ phone number gị? O positive. Kpọọ elebi isi na nọnyere anyị. 091. Eshi m na Ebonyi steeti ka m bikwa. Kpọọ phone number gị? Na nke my uncle. 091 25. Come on, subscribe or that place. So you can subscribe or check Nwagbogho. Subscribe or like ya get share ya. Or what I am banging. And watch it higher get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. Nwagbogho. 091 25 37 90 39.